Nke a bụ otu m si wee mee tapioca na akara. Echetara m mgbe m nọ mahadum nke nọ na ngwụcha afọ, mgbe m nọ 400 level mba na hostel ụlọ akwụkwọ. Echetara m na o nwere nwa akwụkwọ na-adị ebugharị ịmagonu ka a na-akpọ ya tapioca ngwa na-akpọ bịa gonu tapioca ana m esi agba ya aka ahịa ngwa ahụ. Ịmagonu emechagonu m NYSC m wee bata wechado m wedịrị mgbe m riri ihe dịka tapioca ya bụ ya wee nsị ka achọrọ eme nwa ka esi esi ya bụ tapioca, wee si ka m gaa na YouTube wee kirie ya mara ka esi esi tapioca. Ka m kirichara ya magonu nga ahịa gote ya bụ tapioca, ngotezie ye mana nke a mbụ m experiment ka m na-eme. Achetaghị m ịba ya na mmiri ya chi ga-efu ụbọchị m ga-eme ya. Enwe m chena ọkwa ihe m ga-eme n'ụkpa akpa chem ihe m ga-eme ọsịsọ. Ụtụtụ tetara m ebe 6 nke ụtụtụ, bidonu were agwa ya beans macha. Enwe m blender n'ụlọ igwe eji akwa ihe. Akwọra m beans m wee manye n'ọkụ, tii ngwongwo na ngwongwo mmeji wee ghe akara n'ime akara, mechaa akara m. Mgbe ahụ abaghịkwa m ya bụ ife eze beans jezie tie aka na ya bụ tapioca m banyere ya ka bụ ihe siri mkpụrụ ọ ka siri ezigbo ike si na ifu na nke a abụzikwa breakfast ka m ga-eri. Nke a ga-abụzikwa breakfast na ehihie, n'ime iri n'ụtụtụ n'ehihie. Nsigodi ka m hapụgodi ya, m hapụ ya na mmiri, jegodi ebe ihe ndị ọzọ m kwesịrị ime. 4 hours aga before ya bụ ihe wee bịa dee. Tupu o wee bịa dee njem abụkwa obere njem. Si onye bụ ihe dekwara, enwe m udido na dee ka ọ dere nke a bụ ebe nzari nwere enyo wee filta ya, zaa ya mmiri, zachasị ya mmiri dị n'ime. Nke a bụ ebe mbairi abaghị akwa ịhụ na ifuzigo zacha ọcha na-acha white abaghịgo m ya na mmiri ụtọ ọ dee na nwezie na-enyo wee na-efilti ya. Nke a bụ nke nzachapụtara nchọrọ isi akwa ịhụrụ esigo n'ụmụ mmiri na ite m gbanye obere mmiri. Mgbe ya bụ ihe wee na-agbọ, wee nwere mkpagharị garị tọnin garị wee na-atọ ọnụ ya bụ ihe. Nwanne m nwaanyị kwara m aka maka na eji m ekwentị wee na-ese. Nwanne m nwaanyị sokwa wee nyere m aka wee na-atụgharị ya bụ ihe, na-atọ ọnụ ya. Ị ga-ahụ nga ọ na-atọ ọnụ ya ugbu a. Ya bụ ihe nọ na-agbọ. O tokwa aka kpamkpam ya bụ ihe nji tupu m bido ime ya, eburugo m ụzọ wee were ihe eji akwọ ihe wee kwọọ akị oyibo coconut wee kwọrisie ya. M ga-aghaghị n'ime egotego m shuga egotego milk. Ọ ga-egonu ifu ka o si wee na-acha tupu before ọ ga na-acha ọcha ofuma mana kịta ọ ghegoro, ọ ga-adịzi ka mmiri, ọ ga na-acha ka mmiri ọkwa ịhụrụ ya. Ugbu ọ ghee na nni emela onye ọbụla bezikwa rie nri. Nke a bụzikwa ka o si wee dị. Ebe ya tọrọ ụtọ, ọ tọrọ ụtọ. Tapioca si na cassava, o si na akpụ.